Let's
Praise the living God. Hallelujah. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord, for everything you have done in our lives. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord, for everything you have done. We pray in Jesus' name. Amen. Almighty and everlasting God, King of kings and the Lord of lords. Father, if your body is full of mouth, it's not enough to thank you for keeping us alive from January to January. Father, we say, hallowed be your name, in the name of Jesus. Amen. Father, we thank you for the occasion like this, the 3rd day of January. We remember the Udo Na Oganiru, the group that have come out to bring peace and harmony, love in these Enuguadas. Father, we thank you for every member of Udo Na Oganiru. Father, bless them and bless their families in the name of Jesus Christ. Father, I thank you for all the people that are here present to honor the invitation given to them by the Udo Na Oganiru and all the members, families of Enuguadas. Father, we thank you for their lives in the name of Jesus Christ. Father, we make you the king and the head of this occasion. Come and pilot the affairs of this great occasion today in the name of Jesus Christ. Thank you because I know that you have blessed everything that will happen today. Thank you, everlasting Father, because we pray in Jesus' mighty name. Amen. Praise the Lord. Hallelujah. So I got America go person. The commander. So I will launch whether you be see new or line. Nico, who is there? You got our body and you was when you was in a bar, I will launch. Okay, or true. I don't want to hear William. So, we're on to it and the Omoyan. Okay. Udo Na Oganiru community in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Evangelist Geoffrey Okongo.
ịkọ ọnụ n'aka. ọzọ si onye wee zọ ya wọdị ọfọ ga-esozi ndị ewe so anyị na-aga na ihe ọzọ maka ihe iwu bifọ ihe a na-emeta ala mgbe na ọganihu dị maka onye amala ọmara na nye anyị so anyị na-agafe na anọda part ụlọ welcome address so anyị na-enye onye ga-esokọ nkwọ ịza na ya ayọ anyị omere welcome address. A welcome address by Comrade Onyeka Ezeokonwo on the 4th anniversary of Udo Na Oganiru Celebration on 3rd January 2025. Our special guests, distinguished ladies and gentlemen, all protocols observed. It is indeed a thing of joy for me and other members to welcome you, our distinguished guests, today. I would like to take a moment to make a bold statement. Udo Na Oganiru Celebration, you people are awesome. Permit me to briefly highlight the history of this organization, which was conceptualized and established around March 2020 by a group of friends who are mainly in diaspora. The forum was incorporated on 22nd February 2022. It has been growing from leaps by leaps and bounds to about 100 members. By the special grace of God, we have remained focused on our mission and vision, which are geared towards pulling resources of members together for community development, as well as promotion of peace, progress, unity, and dignity of our fatherland. As an organization, Udo Na Oganiru Celebration has recorded many achievements over the years. Some of our outstanding and very remarkable achievements are as follows. The completion of Enugu as the Civic Center. This building you are seeing here today was completed by this same group. The building has been lined up for more than 35 years, but from the concept of this great organization, it was completed. Upgrading and equipping of Enugu as the health center. If you look behind you there, that's the health center, health post of this community. This same group upgraded it, furnished it with every medical equipment you can think of for a health post. Installation of more than 200 solar street lights. If you move around this community in the night, any road you are passing by, you don't need touch light. There is light there to lead you. Road maintenance. This group has always made sure that the roads are being maintained throughout the year. Hospital bill payments for some of our brothers. Supply of growth to our health center. There was a time this group bought over 500,000 naira worth of drugs and supplied to the health post in this community for the good of our people that are at home. Regrouping of our oil markets. If you look around here, this entire grouping here, you see, was done by this group, so that our women that are at home can come here and do their business with joy. Flooring of our civic center. Where I am standing today, you can see the flooring down here. It was done by this same group for the good of this community. We will be
in some projects to this. Drainage construction in all our routes with possible rehabilitation and reconstruction. This group is planning to embark on drainage construction for all the routes in this Enugu. An office complex, an official bus, which will be an all-purpose vehicle for the good of the community. This official bus will be doing a lot of things for this community. At times, the people that are in the health post, when there is an emergency, to find it difficult to be able to get the patient to the health center. So plan on getting this kind of vehicle so that this job can be done easily. Completion of the flooring of our civic center premises. We are planning on immediately after this, before this year runs out, to complete the flooring of this civic center complex. We will need your financial support and assistance to achieve these. Dear and highly reverend guests, the chairman, and other distinguished special guests, ladies and gentlemen, this address will not be complete without returning all honors and adoration to God. We look back these 4 years, all received at the hands of God. It is also important to note some of our fallen brothers who have gone to be with the Creator. Late Nneka Ezemba, late Jidofo Ezenago, late Chijoke Eze, late Reverend Imam Okon, late Chidozie Ejindu. May their souls continue to rest in the bosom of our Lord in Jesus' name. God has been so marvelous to us. May their gentle souls rest in peace. It is on this note that we commit your prayers as we embark on another year that God will continue to guide and direct our paths so that you will continue to render very passionate service to our community and humanity at large. Thank you for sharing in our joy today. God bless you all. Amen. Yes, come and relate to Super High Chief Nkani Ezemuko Chief Ayla Sewe Hariwe Konsa and the Great Zion Pillar Odogu Nakana Ayla Sewe Hariwe Konsa Afoga Maloga the chairman Ayla Sewe Hariwe Konsa they don't know come Ayla Sewe Mbo Ukuma Bwana never Odogu Nakana Afoga Maloga I don't know what you want to go. What to signify purity. Because the Zion the Vileva. I'm picking the name. Now, if I got a papa, Cordon look like a Zimma. Cordon look like a Zimma. Who was it in Yakano? What did you do? All trouble. Thank you. I am for UPO, Udo Na Oganiru Udo Na Oganiru Anakubali akeba akaruba I will get a teacher on today's occasion microphone come one ifuji emeka taka damma Udo Na Oganiru na zidamma. Thank you.
Udo Na Oganiru ekene m ụlọ. Udo Na Oganiru kwenu. Udo Na Oganiru kwenu. Udo Na Oganiru kwezuonu. Biko na-atụpụrụ ogo n'afọ mbụ Evangelist Ezonyoka. Onye akpọ ya ka m bụ. And mmeji opportunity of onye ọbụla chọrọ ikwu maka na ohere adịghị ọrụ m. Akpọ ya nwere ihe a na-eme and eso na the actor person. Aga m go m ebe ọ bụrụ na ọgbọ ejubọ wee chi ya mara akpọ ya. Mgbe ọgbọ juziri akpọla m. So wee deziere it. So unu ga-anagide m. N'ihi na ebe ọ bụ na m nụrụ maka Udo Na Oganiru ebe a ka m na-aga. Because it's one of my calling to make sure that we are united. Before they broke like a game. Because many of those opportunities broke also. After that, I will leave to that point. Ofia chọrọ ịgbazi ọganiru Udo Na Oganiru. Udo Na Oganiru ga-akarị onye a n'aha Jizọs. Ma ọ bụ na ịchọpụ Udo Na Oganiru karịa onye a. One thing we must avoid. Religion came to divide, then Christ came to unite. Yes. If you want to progress, drop religion. Hold on Christ. Religion came to divide, but Christ came to do what? Unite. When Christ means unite, I am making this America, 9 making Christ is like a change. How would you move in a bago? So the woman of Samaritan is a religious woman. Next, Jesus, 92, 97 at the beginning. But Christ not going to the woman, they are very good. No, they are okay. So you know that kind of one I came with Roma. So you have okay. You think I never had a sin of it. I want that whole Keba, a man who don't like any beginning. I guess I go look at what I decide. When they don't like Jesus, when I got big Udo Na Oganiru. So not to poor guy. I can't wait by him because the shaman never. Shaman I come to buy him. Shaman will see for guidance. Oh, my shaman. Oh, this I look. It will. Mama didn't assist. Mana shaman on the knee. And I could want to care about your fella. Okay. I go my shaman on the Oganiru. You may see the song of 100,000 work for Udo Na Oganiru. Thank you. Udo Na Oganiru kwenu. Udo Na Oganiru kwenu. Adazielu kwezuenu. Taa agwọrọ maka okwu. Nwanne m nwoke ọmụsụ gara ịkwesịrị ike. Ana m ekene unu. Enebugo m anya na program project m ji n'aka maka unu na-eme. Ọ ife a na-achọ achọ n'obodo. Nke onye ji ya weta, a sị give to Caesar what is Caesar. Were nke Chineke nye Chineke. Iwere nke Chineke ije n'ụlọ ụka nye 1/10. Ị gaa n'obodo iweta 1/10 wee dozie obodo. Ọ ya bụ ibe na-adị mma. N'ekwu unu n'okwu, m na-eji 500,000 wee kwado. N'afọ ụlọ ezinụlọ m, ọrụ nwunye ka nọ, so ezinụlọ m bụ nwunye m na ụmụ m, so nwunye ka akwafe ego, so a m eji 600,000 n'awa.
Udo Na Oganiru Kachano. Udo Na Oganiru Kachano. Elu Adasi Kachano. Adasi Elu Oganiru Kachano. Ikemezo yana na member secretary agana ya na ya. Makana wota awo ni de na baba awo ibia. So Elu Adasi Sike. Awo se Elu Adasi Ike Elu Bedi. Musi kwa Adasi Ike Elu Bedi. So Elu Adasi Ike Elu Adasi Ike Elu. So they who know who 100,000 when I spot in here. Zion. Ono bona you white you will not joke. The Zion you make a book is here now. Can you call him chief of guy and he is a go? And I said I don't know the I believe he can. Udo Na Oganiru Aging 200,000, we are supporting them. What are watching a call? On I like you so big. Because I'm a guy, and I'm a guy say job will get that. You know, like I never you. Man, okay. Oh, no, because of most this land, we're not then, or June, or men are never buy every. So I've been very happy to do that. Never this mind in here. Come by your what they go, what they go, or go up to the level. So I jump. Why? I wish I was a microphone. That's what you can do. Now, when I look to cry now, look at crying, 200,000 come in a Juba. What's up here again? Udo Na Oganiru Kachano. Elu Adasi Mwanu. Elu Adasi Zwanu. Adasi Kwezwenu. Asi kama roho la weke n'onye ọbụla nke bịara ebe a tata. Na mmemme ka anyị na-eme Udo Na Oganiru Elu Adasi. Anyị na-awake iji welo kwado ezi ọrụ nke a na-alụ. Mana nchọkwa ka m were ohere a wee chetala Udo Na Oganiru the main purpose to form this organization is for peace and progress and unity of Enugu Brothers. Because I'm ebe a mmasị Chineke ime na nga anọ ebe a wee na-aya anyị dịka onye kpere anyị ekpere bụ chairman ihe o kwuru gbasara udo ka anyị gaa n'ihu maintain udo bụ the main thing. Udo Na Oganiru bụ nke eji were hibe otu a. So biko ana m ayọ ihe atụ all the members of Udo Na Oganiru dịka anyị na-achụ nta ego ọha ncha niile so development and peace gbasara udo ka o nwee ike metezi mkpụrụ
ka nso wee ghara ịnara ya okwu. Mụnwa na-akwado ịwa keeki egwu unu n'okwu because ihe udo na ọganihu Enugbada dị mma. Ana m achọ na-achọsi ike ọnya ka anyị n'otu a na-esonye the progress of this community ọ na-adị mma. So dịka anyị na-aga, ana m ayọ ndị otu anyị ụmụ okorobịa na-etolite ka ha gbasoba this project idozi Enugbada ka anyị dị mma, ka ha gazi dị mma. O dịgokwa anyị na-eme mana nka na-asọpọt since na nka na-adị ndụ anyị ka dị ndụ, anyị ka ya na-eme ka ọ na-adị mma. Ọ nkwado ka anyị ya na-akwadosi eji 100,000 wee na-awa keeki a. Udo na Oganiru ekele m ụlọ. Udo na Oganiru kacha Udo na Oganiru n'ọnụ. Enugbada bụ ọnụ. Adazọ ya anyị na mma. Ekelere m onye ọbụla bịara ebe a. Ekele m na okwu onye ọbụla bịara ebe a ọ ga-ejire n'ala amakarị. Udo na Oganiru apụghị ọbụla ọsị na ịbụ osisi si n'elu mmiri ara egwuregwu. Anyị si n'elu mmiri anyị ara egwuregwu. Ekele mbụ ka Chineke nyere anyị were otu nnu ka anyị na-achọ nweta ịhụnanya nke zuru oke Enugbada na-adazi elu niile dịka ndị kwuru okwu si wee kwuo ọgbọ n'ebukere mọọsụ. Ịma Udo na Oganiru nwere naira akaụntụ na dọla akaụntụ, and since ndị ege ntị agwagwa onye tinyere foreign currency na Udo na Oganiru, so ya maka ndị onye mapụta 50 euro si ka m gwara wụọ keeki. Ekele m ụnụ. Ana akwụkwọ akịka nke akwụkwọ ya anyị na-ewepụtara Miss Nobel. Dịka anyị mere onye ọbụla ekwutesi ihe niile ụtọ ka aka ọkata ife ka onye ọbụla wepụta onwe ya. Ụmụ nwaanyị niile na-ebe a ịnalụ onye gwa di gị gwa nwa gị na Udo ọ bụrụ na o were ebe ọ nọ ya gbasoo Udo ọ ya ga-ewetara anyị ịga n'ihu. Praise the Lord. Eto 50,000 naira. Akwụkwọ aka ebe a ihe ọcha ịfụ na ndị mkpọpụta weta oke keeki. A na-akpọkwa mmadụ dịka the great na dị nwe ọzọ the great ọkụ na-enye ife telefonu wee na-enyefe ndị ife adịgo age grade. Ife niile awụ ndụ ọkpụkpọ Arizona amasịkwa ọka Arizona ji wee bata. Eji m afa ndị nke adịgo age grade na anyị 20,000 wee na-agbarụ nke. Ebuka na-akpọ aka ịma na ọ nwere moto ya pasta ka elu Udo na Oganiru Enugu ekele gị. Biko iji wee gbakwunye ihe chairman nke adịgo age Udo ga-esi Enugu village wee bata adazi elu niile n'agha Jizọs. Ewejikwa oge ahụ wee na-ayọkwa adaziri bụ gị esi onye ọbụla go and reconcile with your age grade. Wee na-ayọkwa ndị Enugu adazi ndị amụrụ from 1984 to 1988. Biko na register anyị ka dị open before mmadụ abịa clearance na chairman abụ ezigbo mmadụ. Biko bịa mee ya kịta adịgo otu aka ahụ wee na-ayọkwa ndị Udo na Oganiru Enugu village. Anyị na-akwado 5 years anniversary nke ga-adị echi na Timokpara Memorial Hall. Nke some of you ndị Enugu adazidịkwa wee sorokwa n'ihe a na-eme. So biko anyị na-atụ anya na mmadụ niile afọ ebe a taa ga-abịa nọnyere anyị echi maka na asị na gidigidi bụ ugwu eze. Biko na-atụfuru mgbe
mmadụ dị ike Chinonso Godfrey nke ka onye mma n'Adas na-eti 10,000 wee wọzi. Udo Na Oganiru mma mmanụ. Udo Na Oganiru ekele m ụlọ. Biko na-atụpụrụ oge. Ana m ekele ụlọ n'anya. Mana dịka nsi wee ihe obuo na mbido n'onwe na aka ji n'akpọ ya. Achọrọ m ịrapụ ụlọ. Mana ekpere mbụ na nkele sie ya karị nke dị sie n'aha Jizọs. Na-atụpụkwaghị oge. Ọtụtụ n'ime unu ma m dịka a preacher. Mana achọkwazịrị n'ile ka unu mara na m bụ onye a preacher. Na m bụ a gospel artist. Agụọla egwu. And egwu dị na YouTube. Dị na Spotify. Dị na Boomplay. Ọ bụrụ na ị chọrọ m ya na-esi ka ndị uru 1 million. Mmadụ onye ọbụla ga-eje na YouTube ọ Boomplay ọ Spotify ịtaiba HON Eze Onyeka afọ m agba pichọ m agba ịkpọba egwu ọbụla dị ebe a ịdalụ ogbu onye HON Eze Onyeka egwu ahụ agba anyị na-eme nke a eluigwe ga-agọzi anyị n'aha Jizọs. Thank you and God bless you. Bible Chapalo. Because Ikechukwu nwoke ji 20,000 wee na-akwado ife a na-eme anyị na-asị dala n'ụzọ pụrụ iche. Wee na-asị ọ bụla ịma gwa mbọ ka afọ agba n'akwụkwọ a akwụkwọ nke ndụ. Gwa mbọ ebe na-aba mba akwụkwọ nke ndụ. Because one of these guys that they do it for any one of them and that one here. Everything will get it. But you never know when I wish I can make it about. I'm from my mother and John and is your father. I'm only in my friend that I will change the I'm only my husband and I will get no. Because I'm the husband and I will. Ati acheni toshma ai. Ati acheni toshma ai. One woman, Mr. Israel, and 50,000 naira. Well, I want to go and imitate. Thank you.
Oh,
What is your name? What? Eche obodo Chimde. Okay, Eze obodo Chimde. What class are you? Basic one. Okay. Ada, what is your name? My name is Chiemelie. Chiemelie who? Sunday. Chiemelie Sunday. What class are you? Primary 1. What is the name of your school? Ajana. Ajana School. Okay, Ajana School. Ada, what is the name of your school? Lost Foundation. Lost Foundation. No. Okay, Lost Foundation on the side. Baba, what is your name? Close to who? Close to Chukwu. What class are you? Basic 1. Basic 1. What's the name of your school? St. Michael. St. Michael. Okay. Is he a boy or girl? Boy. What's your name? Jonathan Jeffrey. What? Jonathan Jeffrey. Jonathan. Jonathan Jeffrey. Jonathan Jeffrey. What class are you? Primary 5. Primary 5. What's the name of your school? Luciana. Okay. Ada, what is your name? Chibo Buchidemma. What class are you? SS3. What's the name of your school? Ave Maria Secondary School. Who is your father and who is your mother? What's the name of your father? And what's the name of your mother? Adore is a woman. Okay. How old are you? 5 years. Which month were you born? The month you were born? June. Which day? Which day of the month were you born? 29 June. Because can you 10,000 naira but the normal face? Because the parents they are hand over the 10,000 naira because and come on, what's your name? Chiemelie who? Chiemelie Sunday. Come on, put no, they will have no, the very morning. Then Chiemelie Sunday. Now leave why ya? Then Chiemelie Sunday. Because come as well now. Autumn was there and Sunday. You are there. How old are you? 8 years. Which month were you born? What's your birthday? Month and space. I don't mind. What's your name? Kosi who? Kosi and Chukwu. Okay. What's your birthday? September. Which day in the month of September? So you don't know the month of September? Yep.
English or no? He says September. Which day in the month of September? 11 September. Why are you afraid? You don't want to take part in this morning that is mentioned? You want to take part? Yeah. So where's your parents? What's the name of your father? Esther. That's the name of your mother. I mean the name of your father. So you don't... Which school are you? St. Michael, where? Where? You were there? In which state? Okay, not going to do anything. This child has been awarded 10,000 naira from an anonymous person here. So your father will take your gift for you. Okay. What's your name? Jonadab Jeffrey. Jonadab Jeffrey. This one you are speaking phonetics. Yeah? You're an English master, so let's speak phonetics for you. Speak correct English. What's the name of your father? Father is Jonadab. Emenike Jonadab. Emenike Jonadab. What of your mother's name? Obioma Enebowa. Obioma Enebowa. Are they here? No? Your uncle is representing you. Who is your uncle? What's his name? What class are you? Basic 5. Okay. Basic 5. Which school? Luciana. Luciana is not a name of a school. Luciana is a person's name. What's the name of the school? Luciana. Luciana, yes. You're not saying anything. You're telling me Luciana. So your school cannot be Luciana. No, understand where I'm going to. Is it? Are you telling me you're the name of your school? So if I come to your school now, the only thing I'll see there is only Luciana. Yeah, tell me the name of your school. Can you see that? Because Luciana Baba mother. Okay? Yeah. So you're in basic 5, right? Yeah. Thank you so much. Okay. The uncle. Let me see. You like 10,000 naira. You said your name is? What are the names of your parents? Are your parents here? Where are they? So you are preparing for your WAEC, right? Huh? Yes. So how sure are you that you're going to make it? Okay. So when you take your WAEC, which part are you going to play in your exams? Are you going for arts or science? Science. Social science. Is that what you want to read in the university? Huh? Yes. Social science. Okay. So you SMO obodo Chiemeri, right? Okay, Chimdi Ebube, SMO obodo. I'm enjoying this 10,000 naira cash for coming first
in your school. Okay? Bring out your bag. What do you tell the person that did that for you? Bless you. And bless you too. Thank you. The next person. Yeah. There is a reward of 10,000 from our brother. So we use it. This money building family, their parents. I pray have authentic in the name of So what do you say to the person? God bless you. Good afternoon. Then I give them a computer police. And then you are what? Jonathan. Oh, here, buddy. Okay. Well, congratulations. Go back. They were first. Confidence is slowly. Small. That's it. Everyone, so I have people now. So now see one now. The Rocavalo, even small, no need to be able to go. Emota, now why you care about our mother, Hannah Sulu, Take you one first. There, go back. Eat the seeker, ball first, Naga, what class came on here? Specify, yeah, I can under nozzle. Okay. If I am secondary school, a ball first, Naga, if I am university, a ball first, Naga, I can dig and one. I think I can say when I had Jesus. So, only the rule ego, what the level in the room, the Tinaka got the money from Madina had Jesus. I have blessed the person. Thank you, sir. And God bless you. Amen. I'm not doing this award because of my religion. So, to encourage you, so that he will man and edited and only then what man they making you edited. So, if we're gonna be a dish of the guitar, so in our guitar, I either way, is like 9. Man on my head in the airline and making it edited. So now I'm a second to go out with them for the then more and more. And when we can have stand on the first Amen. What do you say to the person? I appreciate you. I want to thank you. I want God to bless you and give you more life and prosperity and health in Jesus' name. Amen. You can't go say now. My name is Evangelist Mrs. Mebele Zokonkwo. I na-eme taa bụ ndị otu Udo Na Oganiru Enugu na-adasi elu. Anyị hibere otu a maka esemokwu dị na vileji a. Otu a wee wepụta onwe ha wee sị na ha ga-anọ n'etiti ndị na-eso okwu ka anyị wee nwee ike dozie ekwu agwa ma wetekwa udo na ọganiru n'obodo a. And since ahụ anyị na-eme every 3 years anyị eme mmemme anyị na-eme tata wee lotakwala ndị mmadụ na udo na ọganiru bụ ihe kwesịrị ekwesị wee na-agwakwa ndị nna anyị ha na nne anyị ha ndị sebere okwu
werezie nwayọ ka ndị ọgbara ọkụ kịta wee nwee ike jikọ onwe ha ọnụ wee weta udo na ọganihu tọrọ atọ n'obodo a bụ Enugu Adasi Afọ m bụ Onyeka Eze Okonkwo, ọmụnwa bụ the General Secretary Udo Na Oganiru Enugu Adasi. Ife mere ebe a n'ụbọchị tata bụ anyị mere mmemme icheta arọ 4 otu anụnwa guzobere obodo anyị bụ Enugu Adasi. Anyị nechala anya ihe ọma dị iche iche Chineke ji ụmụnne anyị dị iche iche wee lụọ n'obodo a, maka anyị ji wee kweta ụbọchị dịka ụbọchị taa. Anyị na-eme every year January 3rd. Anyị na-anọkọ, anyị na-ebu ụzọ ọ bụ on a Sunday ma ọ nọ after Sunday n'ụlọ ụka dị iche iche. Anyị na-ebu ụzọ jee kene Chineke ekene maka otu o si wee duo anyị for the year. Then before anyị apụtazie na tọọdụ ahụ wee nọkọ wee cheta ọtụtụ ihe dị iche iche anyị lụgasịrị n'obodo a. Ị na-anya n'ụzọ anyị kịta, ị ga-afụ ka ọkụ ebe a nọ kịta, ilelie anya n'elu ị ga-afụ solar light na-enwu ebe ahụ. Otu a ka otu a si wee tinye n'obodo a bụ Enugu Adasi, about 200 pieces of it. Ụzọ niile dị n'Enugu Adasi a ọkụ a dị ebe a na-enwu. Ọ ya bụ onye na-aga n'abalị ọ na-afụ ụzọ ọfụma, ịnidrozi torchlight iji wee na-aga. Then ebe anyị nọ wee menya bụ ihe bụ Civic Center Enugu Adasi. Ọ ndị otu a kabara alụ complete this building, tinye almaco dị there, tile the whole place, paint the whole building, wee mee ya ọkwụrụ otu o si wee kwụrụ wee bụrụ sọ mma. Inekwa anya ebe anyị nọ na kịta emere German floor wee print ya something on it. Otu a mere ihe ndị a niile. N'ime hall anụnwa enwekwa head post dị ebe a. Ndị otu anụnwa bụ Udo Na Oganiru kabara ahụ wee were that place wee dozie ya, mee ya upgrade, gote bed dobe na ya, rụọ nwee pharmacy section, nwee section ebe the nurses ga-anọ n'afọ patients, na-enwekwa ward bed ịtọ ka anyị were tinye ebe ahụ, make sure na the toilet facility dị ebe a na-arụ ọrụ ya wee alụmako mee the place ọ bụrụ sọ mma, then wee supply ya ọgwụ ebe ahụ for almost 200 to 500,000 naira worth of drugs. We supply ya na that health post. Ka anyị dị sure na ndị nne na nna anyị nọ n'obodo na-enwe access to any medical attention family. Ọ ife ndudo ewerekwara jen dobe ebe a ka a nwee ike ọkụ adrogodo ma agba jen wee nwee ike na-eme ihe a na-eme. Ọ ife ndị otu anụnwa megasị n'obodo anụnwa. Then ụzọ be anyị na-akaba arụ na-ementeni all year round. So ihe ndị a ka anyị mesialụ wee nwee every cause to say thank you to God for enyemaka nke, because o nwere ihe anyị nwere ike ime ma ọ bụ na nyanwa bụ Chineke anọnyere anyị. So ọnya ka anyị na-esi alụ wee na-eme ihe anyị na-eme n'ụbọchị taa, wee kpọkọọ ndị enyi ikwu na ibe ha sọpọtụ kwa soro tapụọ in the blessings of God. Oke ụmụ na onye nwere iji wee sọpọtụ anyị ka adị sure n'ọrụ a continue non stop wee na-aga. Ọ ya bụ ihe anyị ji wee mee mmemme anyị mee taa akpọrọ Udo Na Oganiru Day. Yes, ọ ife anyị mere n'ụbọchị taa. N'elu anyị na-enekwa anya na ka a banyere n'ime arụ a na anyị ga-awa gota n'ụzọ niile nọ n'obodo anyị a, ezigbo gota. Ọ ya step ka anyị na-eme ofuto ịdị sure na anyị taara ụzọ niile dị n'obodo anyị a bụ Enugu Adasi. Chineke ga-enyere anyị aka anyị eme accomplish in Jesus' name. Then ị na-eme anya n'iru ya ma na iru mgbụsọ ọchị maka na obi bụ sọ polina maka ihe mere tata. Ndị mmadụ pụtara wee sọpọtụ kwa anyị. Nke kasị wee na-enye m obi aṅụrị bụ na o nwekwara ofu n'ime nwanne anyị si na ya chọrọ ka a kpọpụtara ya ụmụazị 5 ndị gbara fest. Akpọpụtara o wee bless ya 5 with 10,000 naira. 18 of joy ma ọ bụ obi bụ nsọ aṅụrị. Ana ama n'otu a ka obi si wee dị n'ebe ụmụnne m dị iche iche bụ ndị otu Udo Na Oganiru. Yes, ana akpere m bụ na onye ọbụla bịa n'ebe a Chineke ga-edu onye a wee nachiga na be ha dị iche iche in Jesus' name. Thank you. Afa m bụ Prince Uche Nwoke, mụnwa bụ coordinator Udo Na Oganiru Enugu Adasi. Asị m ka m were ohere a wee kelee ụmụnne anyị niile ndị
bịakwutere anyị ebe a n'ụbọchị nke taata ndị Udo Na Ọganiru niile ndị enyi anyị ndị ikwu na ibe ndị bịara ebe a iji wee nọnyere anyị n'ụbọchị nke taata ana m asị ka Chineke gọzie unu ụbọchị taata bụ mbọsị anyị ji wee sị ka anyị chịkọọ anyị kpọkọnwata ụmụnne anyị ọnụ nọkọkwanụ were fụkọrịta iru na iru ihe Udo Na Ọganiru pụtara then marakwanụ ndị nwere ka o si wee dịrị fa anyị amalite anyị esi wee nyere fa aka then marakwanụ etu anyị esi wee mee ka udo bata n'Enugu Adazia ihe anyị nọ n'ụbọchị nke taata so anyị na-asị ka Chineke gọzie ihe niile bịara ebe a gọzikwanụ ndị midia tim nọ ebe a ka onye ji wee bịa ka ọ ga-eji wee na ya aka mma ana m ekele